Ayaka salad wanne egu kunu nanu Ayaka ikporo egu n'ọnwụ let Mmeze Okonkwo odubobi ọnwụ gburu Ayaka n'ụwa gana enu wa bụrụ ebe obibi onye nọsụ ụwa na enu wa bụrụ ebe obibi Ayaka n'ụwa gana enu wa bụrụ ebe obibi onye nọsụ ụwa na enu wa bụrụ ebe obibi unumadimenti kwuo ya ọnwụ gburu Mmeze Okonkwo odubobi na mmụ igbe nwanne m odogwu jela oke zọta agụ ịmụ anya nwanne maka ihe omezi ndị a ọnwụ gburu ya ọ bụrụ na mmadụ gburu gị onye nwere ga-abụ ya nwụrụ anwụ ọ bụrụ na ekwensu gburu gị Mmeze onye ahụ ga-abụ ya nwụrụ anwụ ntọrọ ọnwa dị egwu nwa agụ mana mmadụ watu si ka nlote gị aka ọbacha mba orimiri nwana m orimiri ego ọya si ka nkene gị ya na ụmụ nwanne ya aka ọchị agoziri kwuome na nam wuli nwachu ya bụ araba nnukwu na saụtụ ogbewi onye bịara n'ụwa ga-ana onye nọsụ ụwa na onye nọsụ ụwa na enu ụwa bụrụ ebe obibi chai alele onye bịara n'ụwa ga-ana onye nọsụ ụwa na ọ bịara ụwa ga-ana enu ụwa bụrụ ebe obibi duto na ọnwụ gburu Mmeze Okonkwo odume Ayika na ogwe ebigo mmebe obodo anyị Mmeze Okonkwo odume Mmeze ọnwụ egbughị ya ọnwụ alịla achọ ka ọ na-agba ma ya mmiri mmadụ nwa jụọ imu mmadụ si ka nkene gị ka jewe gwa gị mmadụ aka na-eme mmanụ jembezi imu mmadụ mmanwụ ekene gị ọnwụ bụ ugo ọ na-agba ma ya mmiri jemba nwachu adị m agwa unu do gị na ụmụnne gị unu bi ka emesi na akwa ọnwụ bụ ọbata obulu ọ ka ọ dị aka na-eme mma Monde jemba nwachu Monde aka na-eme mma jemba aka na-eme mma ọmụ ọgọ mebe jemba aka na-eme mma ka ewu papa ohe bụchi Monde mmanwụ ekene gị ọnwụ bụ ụgwọ elu ụwa bụrụ ebe obibi egwu nweka iji agwa Mmeze Okonkwo nwa odume odogwu Mmeze aka na-eme mma odogwu jela oke zọta odogwu oche obodo n'ime obodo anyị mmadụ nwachukwu esi na nkene gwere gị buli a machi aka ọchị agozi kwuome nkis na nam odogwu na saụtụ wulia na-ezi ohi mee wulia na aka na-eme mma araba wulia na aka na-eme mma ka ebu odogwu na saụtụ ị na-agwa ndị obodo anyị si ndị kwali Mmeze ụmụ anam ndị kwali Mmeze ị nọ n'ebe ị nọ n'obodo oyibo ị na-afụ nke onye mere ya gazie mana ọnwa alele dị ya ebe Okonkwo odume ọkpụ yara ụwabana so na onwere ife anyị na-atụrụ anya ọnwụ ya n'ụwa a biko ana m asị unu ebezi na akwa gị na ụmụnne gị chemba nwachu si ka nlote gị ba ya dum wee jee n'igwe odumodu chemba isi na nkene kwele gị azụbike agbata odumodu aka
bato Jemba si na nlote gị maka Okonkwo odume ya lụwa bụla nwụrụ anwụ na anyị na-akwa Mmeze okwu odume daalụ ụmụnne m Jemba Nwachukwu isi na nkere gwele gị onye bụ Chukwu Chizoba Nwachukwu Iron Man ị na-agwakwu ya na Mmeze a na-agụ mmụọ Jemba isi na nlote gwele gị Ọbaishi Okoye aka Ayaka Anam Mmadụ Wachu si na nkene gị maka ọnwụ Mmeze Linus Ofodile aka ọnwa na South Africa Mmadụ Wachu si na nkene gị maka ọnwụ Mmeze onye bịara ụwa ga na enu ụwa bụrụ ebe obibi onye nọsụ ụwa na enu ụwa bụrụ ebe obibi onye bịara ụwa ga na enu ụwa bụrụ ebe obibi onye nọsụ ụwa na enu ụwa bụrụ ebe obibi maka ọnwụ Mmeze aka Ayaka Nwada Ayaka Okafọ odogwu n'India Mmadụ Wachu si na nlote gị maka ọnwụ okwu odume Mmeze onwe egbu gị anya ije ụwa bụ Mmeze onwe egbu gị Mmadụ Wachu isi na nkenele gị Paul nwa Paul Tuameka aka odogwu n'India Mmadụ Wachu si na nlote gị maka Mmeze okwu odume ya lụwa nwebụla nwụrụ anwụ n'ọnwa a ọ na-ewuti ya karịa Chino ọbụla zivu na adị n'obu ego ezigbo obi ya ka amalị ka o sirili ya ọ bụrụ maka Mmeze okwu odume odumodu Tony Ọfọ o ji 50,000 eme ọgọ odogwu na Thailand Mmadụ Wachu si na nlote gị maka ọnwụ Mmeze ihe ọgwa na akụkọ ka anyị ji bịa na Mmeze bụ onye nwụrụ anwụ odogwu ije n'oke kowa Jemba Wachu isi na nkenere gị Austin Obiora n'isi na nkene ya ikelele maka ọnwụ Mmeze okwu odume dike n'Obieze ọ siri Obiora dike n'Obieze na ọnwụ ahụrụ mmadụ Chedu Okeke ọgbajiri big na Kenya Jemba Wachu isi na nkene kweli gị Welinus Nnazọ mmadụ Stanless Man Jemba Wachu si na nkene gị maka ọnwụ Mmeze n'ọnwụ ahụ ọ nwụrụ anyị ncha Jemba isi na nlọta kweli gị Chukwuebuka Okeke ezi nna ya Mmadụ Wachu ọ ya si na nkene gị maka ọnwụ Mmeze Mmadụ Wachu isi na nlọtele gị Chizoba Arize Chizoba odogwu na Kenya Mmadụ Wachu si na nlọte gị maka ọnwụ Mmeze Jemba isi na nlọtele gị mba na-efu Jideọfọ mbara ebu ọkashi Jemba si na nkene gị ka ndị ya n'aka ịbụ uchu nọ nso ịbụ aka na-eme mma Amazu dike enu ụwa bụrụ ebe obibi aka Igweto of a nation Mmadụ Wachu esi na nkene kweli gị ekene Chidokwe udo na Lagos Jemba Wachu si na nlote gị maka ndị ya n'aka ọnwụ Mmeze ọ ga-adụrụ na mma Jemba isi na nkene kweli gị Ifeanyị abụọ odogwu ego na India Achiyele nne ya Jemba isi na nkene kweli gị Chinedu Anekwe
Domesi na Kenya ndị a bụ ndị si ka nlote gị maka ọnwụ Mmeze fanyekwala aka babekwala akwa wee bụla abụrụ ụka ahụ Jonathan Isoba Sabosh na India Monday si na nlote ego na ọnwụ bụla Okonkwo odume Ugochi ego nwanne Basi Marcus one of India Jamba Nwachukwu si na nlote gị ọnwụ bụrụ Mmeze Okonkwo odume Baike na ogbu ebigo ndị mmewe obodo odogwuchala oke ibe dịka mere dịka nne ọna ọnwụ bata obodo Jamba isi na nkenele gị edechie Mazo Sayong na Kenya Nwachukwu si na nlote gị maka ọnwụ bụrụ Mmeze Okonkwo odume anyị ma nọgọ eme otu a ibe anyị chere anyị oliyo Mmeze anụbụbọ ụlọ nwụrụ ahụ maka o nwere ibe ụmụ nwanne ya madebelie maduto na ọnwa ebugo Mmeze Okonkwo odume ọbị alele ejikwa m egwu a nwere ekenekwe Chukwu ike ekwe alụ Nze ka ibe Anam Nwachukwu si na nlote gị kedu maka Nnabdo Ịkpanụgo igwe hele ọkụ igwe alat odogwu na Thailand ọmọgọ Nwachukwu si na nkene gị maka ọnwụ Mmeze Edna ya wene gị wena magoro egwu ka na-abịa ndị nụlụ afọ ma biko n'ụmụnne m na anyị ga-agasịkwa kedu maka Tony of nwanne gị odogwu na Thailand ọmọgọ anyị na-akwa Mmeze Okonkwo odume ọbị ma Nwachukwu onye dugela anyị n'igwe o nwere ibe ọ na-akọwa ọ na-asị duto nkịtị a ga-egbu nkịta mmadụ ga-egbu nkịtị ya maka egbu nke mmadụ mana ọnwa egbugo Mmeze wee bụla agwụ nchekwu wee bụla agwa echekwula echekwu wee bụla ya na-alụrụ obodo ọrụ Okonkwo odume ọbị alele ma ndị o metụtara do anyị ma asị unu biko unu emechina agwa ndị eji wụọ ọnwụ ọ bịara ụwa ga-ananụ wee bụla abụla ibe anyị ji bido egwu dị ya Sija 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 Ice Igba na-ewo igwe aka na-eme mma Eze nwere ibe na Bangladesh ya gị na libili odogwu na Bangladesh a na-ekwe Nwachukwu si na nlote gị Okonkwo odume alụwara na mbọ kedu maka Ezodo dịka agụ aka ọchịagha Anam Nwachukwu na-asị gị biko nke ebezi n'akwa ọ bụkwa n'eziokwu na ọnwụ egbugo Mmeze Okonkwo odume ọbị mana Mmeze anwụrụ anwụ Jamba si na nlote gị kedu maka Akpako Oimoy anyị masị unu bụ ndị o metụtara ndị ọkwụ Mmeze anyị masị unu ebezi n'akwa ndị eji wụọ ọnwụ kedu maka
na-abịa kpa Mmeze nwanne ke anụmanụ unu bụ ndị ọnwụ nwụrụ sụrụ ebe si na-agwa mmadụ nwa chụsi ka anyị gwa Mmeze site n'afọ mmadụ adịghị ana Mmeze ka anyị na-akpọ Mmeze ya ka anyị na-akpọ ọnwụ bụ ụgwọ Enuwa bụrụ ebe obibi kedu maka Chikelo Nwachi aka Odumodu Chief Chikeluba na Ifoland nwadị wachụsi ka anyị kene gị ka anyị were egwu gwa Mmeze kedu maka Chinedu Izoba Agbogidi odogwu na lag nwadị wachụsi ka anyị kene gị banye egwu Mmeze Mmeze ọnwụ egbughị ihe Mmeze Okonkwo Mmeze ọnwụ egbughị ihe Okonkwo dụmọkpe ikejela oke nnata Mmeze ọnwụ egbughị ihe mana ọ bụrụkwa ogbugbu ya odogwu sọrọ ọka zọta ọkwa dịka ọjọọ Ọnịsha koje gote ihe accident moto wee bulie ya ọ bụ mmadụ Mmeze bụ agwụ na a na-atịrị onwe agwụ ibe a nọ nrụ dịka ọla n'iru ọsụgị na ọbụ ka ọ dị kedu maka Mmụọba Ọka Mmụọba Ayaka na ndị egwu anyị na-elote ego na nwanne m aga m eji egwu a ka m lotekwa injinia Chinedu Chibest aka na-alụ egwu odogwu na ọkụsụ onye ka n'ụwa ga na Enuwa bụrụ ebe obibi onye nọsụ ụwa na Enuwa bụrụ ebe obibi onye ka n'ụwa ga na Enuwa bụrụ ebe obibi onye nọsụ ụwa